Ndị be anyị ndị ana m ekene m unu. Ndị yutu ana m ekene unu n'ụzọ pụrụ iche maka na unu na-agba mbọ nne. Daalụnụ. Ndesi ka nchetala onye ọbụla ụka na-abịa gasịa, ụka ọzọ bụ ọte. Ya kwajekwa ibe ọte ma ya atụrụ gị ụtọ. There is no shame in it. Ote nwunne n'anya dị very very significant in the life of onye Anam, and that is our own Thanksgiving, annual Thanksgiving or harvest, as you may like to put it. Dịka ekwekwe ka nne gị maọbụ nna gị rụọ ala ụdị ọbụla ọ dị ka akara gị ma enye bụrụ iwu bụ na mmanụ na-egbusi evi maọbụ gbusi ewu ọbụla azụ ka ị nwere, ojele nne gị ojele nna gị. Chukwu gọzie ndị nne na ndị nna anyị, anyị akwara akwa maka anyị. Daalụnụ.